dịka ndị ekpemekpe Muslim n'ala anya bụ Nigeria sonyere ndị ogbo ha na mpaghara mba ụwa iji wee merube emume Eid-El-Fitr. Ozi a na-enweta site n'aka Sariki nke okporochi ime obodo Warri bụ Arwa Ijakoro na-ekwupụta na ọ dị oke mkpa na ndị ekpemekpe Muslim ga-akwụdosi nnọọ ike wee jụwa isi nye ihe na ihe ọbụla ga na-ebute nsogbu ma ọkwa na-etetọ aha ya bụ ekpemekpe. Ya bụ Sariki bụ onye kpọrọ oku a na ekpere pụrụ iche ha chịkọbara maka ya bụ oke mmemme n'okporochi ime obodo ahụ, ebe ọ na-akpọkuzie ndị otu ha bụ ndị ekpemekpe Muslim ka ha kwudosie nnọọ ike na-azụlite ụmụaka ha n'ụzọ kwụ ọtọ dịka ndị ndu ala anyị a n'ọdịnihu. Ka Ekwi Ajide kọchapụrụ gị akụkọ a. Bụ oge dị asọ na-akụzi imelụ ndị na-enweghị ka ọha ha ebere, idochukwu ihu maka ntụziaka, mgbaghara na ngọzi ka a na-amụ ụbọchị 30 site n'ibu ọnụ na ekpere. Ụbọchị a guzoro n'etiti imezube emume na-eweta njedebe obubu ọnụ otu ọnwa na ịkparịta ụka ụmụnne ndị enyi n'obodo. Sariki Buhari Agwala Ijakoro rịọrọ ndị Naịjirịa ka ha kwudosie ike dịka otu ndị n'obodo, welite nkwekọrịta, ntụkwasị obi, okwukwe na nkwanye ùgwù. Onye okpukpe alakụba ọzọ Suleiman Ijakoro rịọrọ gọọmenti etiti ka o nyewanye ndị ntorobịa ikike ka e wee memina ajọ omume niile n'obodo. Mgbe dum n'oge a ka a na-arịọ ndị okpukpe alakụba ka ha gosipụta ihe ha mụtara n'oge Ramadan, nke na-egosipụta agwa ọma, ime ebere na ime nwanne na ndụ ha, yana ikpe ekpere maka uto na nkwụdosi ike nke obodo. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.